asị na anụnụ ebe na Nnamdi na-aghezi ala na ọ na-enwe sọkọsọkọ na mkparị ọ kparịrị otu onye isi ndị nchụaja ka o ji wee na-ayị ala ndị be bekwanụ ka unu nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ na-anata aka alaeze nụtakwa nke a tị ka m bịa ka ala unu na ụfọdụ unu wee na-asị anụnụ ebe na Nnamdi na ya jee ya onye isi ndị nchụaja ahụ mgbaalụ ka ọ gwọọ ya ala na ahịa wee sị ọka ahụ mma na-ebujere ya na nke Mampasimanụ ntu Mampasimanụ na-agwa anyị na ọ na-eme isi gasị ọgwụ ndị ala andị ya afụbeghị ndị bịanye testimoni si na-agwọrụfala ebe ahụ ka e were n'onye a mee testin ka ị ma na ọ na-agwọ nya bụ ala n'eziokwu bịakwuonụ ka ị marụ na onye isi ndị nchụaja ka ị ya asị ka akpọjela anụnụ ebe ka Mampasimanụ ka ị ya asị ka akpọjela anụnụ ebe ya bụ ife abụrụkwa na obere ife bịakwanụ ka nkọrọ unu ka ya bụ ife si wee bido maka ndị amaghị oke anụnwa a na-akpọ anụnụ ebe nwa dibịa agwọtaghị ọnya nwa dibịa isi mkpụrụ mmiri nwa dibịa ndị nna anyị bi n'ime ọfịa o nwere mgbe ya na onye befe a na-akpọ Ayaya na Nnamdi nke atị na ọ na-agwa ịchaka mmụọ amamife na-etelụfa na kọstọma ka a kpọtara rie ya ọrụ ekezughị ego nke bụ na onye onu fụrụ ebe a pụtara n'ihu akwụkwọ wee sị na ọ nwekwa ife merie na ọnwụkwa echi na si jidekwa nke a na-esi ịchaka mmụọ bụ Ayaya na Nnamdi o teghe aka ọ gbapụtakwa si Ayaya na Nnamdi na ya gbagharịa na ọ maghị ụma bife mara ife na-eme anyị fụzikwa ya n'ụlọ ụka Evangelist Ebuka Obi ebe o je krused si na-amụ nwegwe na-emere baptizim onye nke a na-akpọ Jee Paakị si na anụnụ ebe na Nnamdi chegharịgwe ọ bụrụ mgbe aka Jee Paakị na akwa ọkụkọ tiwara akị na-enwekwa nsogbu nkefa ọmawa n'ụka ndị Zion oge ọbụla ọtị na-akwa iri ego oge ọbụla ọtị na-ala atị ya na ebe amaghọ nna ọnya nwa ka anụnụ ebe fụcharụ tikapụ jebekwa nke ya ka ejekwa iri ego akwụnyekwa ọrịa na ọpụtakwa atịkwa anyị na ala atị nke ya na-ebe oge ọbụla ọ nọrụ n'otu họteelụ nwa chinye ọkpa enu chinye aka enu na-anyụ ahụrụ popo ọdụka onye kataziere ndị Zion kwa idebere ya ego ọ gbapụtakwa n'ihu akwụkwọ kpọrịwa Evangelist Ebuka Obi ti na onye ọgwụ ego n'origova n'ọbịa ghọrịfatifa na ochegharịgo na o chegharịghị echegharị na ndị eri na-erigofa na ndị akpa tịpụọ n'ụzọ ka akpa onye ọzọ bife mara ife na-eme ọ pụtakwa si na mmịa chọrọ igbu ya na mmịa nọ n'otu nzuzo kọtị na mmịa bụ otu onye ama otu na mmịa na ji akalaka ya na onye ọbụla fụrụ mmịa na ya were egbe gbagbuo ya na mmịa merie nke a mee ya nke ọzọ si na Nnamdi Kanu obozi papịa si nwunye Nnamdi Kanu bụrụzie mamịa na nwaanyị a amụghị ya o teghe aka anyị fụkwanya bụ okooko unu na-afụ ebe o ji mma wee sụkatie nne ya n'ahụ ti nne ya na onwere okore na mgbugbu koke egbu ya onya ka apụtazi kịta anụnwa wee na-afụzi foto nyaba anụnụ ebe ọ tachagolo ahụ ekechie ya aka kechie ya ọkpa wee sị na ọ na-enwezi sọkọsọkọ nke bụzi na ndị ụlọ ụka Evangelist Ebuka Obi pụtazi n'ihu akwụkwọ wee na-asị na mkparị ọ kparịrị Evangelist Ebuka Obi bụ ife na-agị ya ala na ya jee ya Ebuka Obi mgbaalụ nke bụzi na ndị mmadụ nọ na kọmentị wee na-ajụ ndị Zion na Feminu na Chineke na-akụzi ndị mmadụ ala na Faneminu na-eburu okooko anụnwa ruo na nke Evangelist Ebuka Obi na ọ sị anọ ọgbaalụ gị ekperi ya ekpere na Oneminu na ala anaghị ya na ọ ya akwụsị okotorigbo unu makwa na ndị okooko anụnwa kparịrị ka nkụ ọbụla kwụsị Evangelist Ebuka Obi ka ọ kparị ife ọ kparịrị n'ihu akwụkwọ ọ dorokwa otu ọ dorokwa ịbụọ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị o jezikwanụ na nke Ebuka Obi yọọ ya mgbaalụ ekperi ya ekpere ọ bụrụ na nyaba ala akwụsịghịkwanụ okotorigbo ife mfụkwa ka nkọrọ unu ebe ụfọdụ sịrị na tiburi ebuje elu nwa dibịa bụkwanụ Mampasimanụ ka onye ya mgbọrọgwụ na ntu anụnwa ọ bụkwanụ na nyaba anụnụ ebe na Nnamdi bụkwanụ nwa dibịa tibujeri ya nwa dibịa na ọ bụrụ onye ụka na-ayịkwanụ nyaba ala na tibujeri Evangelist Ebuka Obi o nwere onye na-asị na nke bụ eziokwu bụ na Evangelist Ebuka Obi na ife ọ na-ekwu ubu na onye o tichala ọ bụrụ odogwu na ọ na-ebunye ndị mmadụ ike na ọsị ọkwụfa na ọ na-agwọ ndị ala na ọka mma na-egburi ka ebujere Mampasimanụ tị na ọ na-agwọ ndị ala sịkwa na ọ na-akụ ndị mmadụ ala na onwe mgbe ọ si na ọ ya eje weta ijiji na ọgba anụ wee kụọ agbala ntị ala si na ọ ya eje weta nke nwa na mọchụwarị ọ si na ijiji anya kpọrọ ka ọtị na ijiji dị ime na mọchụwarị wee kụọ onye nwa n'ala na ọkakwa mma na-egburu nwa dibịa ibe ya anụnwa bujeri anya ka ama na ọ ya agwọta ya ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na anụnụ ebe na Nnamdi na otegori ala yịvarịarị nọ mgbe ndị mmadụ ji wee mara na o nwere mgbe ya bụ ọpụta n'ihu akwụkwọ otu na onyere 2 days Nnamdi ka na-apụta na nga
na onyelu 1 week na onyelu mbọsị nwa na o meghakwa n'ife anụnwa si Nnamdi Kanu apụta nke bụ na ya bụ ife chọrọ ibute ọgba aghara na kọmuniti fa ka ndị kọmuniti fa kpọrọ ya dọọ ya aka na ntị o wee kwụsịnata nke ahụ ọ nọkọtakwa pụta sị na ya na-esi oke ite na ọ na-agwọ ịchaka mmụọ na agwụ mara ya na ọ bụrụ na o si erughị oke ite ebe a na ọgụ jezikwa agoribe ọ nọkọta ọdụkọ na onweghị ndị o gbutere ojolo ọ mapụtakwa ọkọrụ gbago agbago ọkọrụ gbada agbada akụkọ ya ha edosidere m anya n'ihu akwụkwọ anụnwa dezikwa na ebe a na-ala ya gbagokwa ya ebe ọ tụlọkọti onwe ya amakwọ na ebe a na-agwọ ndị ala ka ọ tụlọrọ onwe ya ka ọ nọ nwere ebe a na-alụ ụlọ jee danye onwe ya n'ime simenti tụlọkọ onwe ya ka ọ nọ ebe ọ nọ n'ime afịa n'okporo ụzọ na-akọntrolu ụzọ ịnọ ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị ndị na-eje ụnụ ụka Ebuka Obi na-emebụrụ ọ ga-asị na-asị nọ maka na ọ kparịrị Ebuka Obi ka o ji ayị ala wee na-ajụzifa ọ na-abụzi na ndị ụka na-akụ ala ka ọ na-abụ onye kparịa ndị ụka oyibe ala na fache na Chineke na onye na-achọ udo onye na-ekpe udo onye agha achọ nsogbu na fa kedu mbọsị Chineke sokwa na ndị na-akụ mmadụ ala onwekwe na ebe m nụrụ evangelist Ebuka Obi kwuru na ọ bụrụ anụnụ ebe ọnụ maọbụ na onye a mere ife o ji wee yiwe ala n'ọkwụ ndị brọgati na-eje ụka ya bụkwa ife pụtara n'ihu akwụkwọ na-akọnya bụ ife na-asị nọ mkparị anụnụ ebe kparịrị onye isi ndị nchụaja fa ka o ji wee na-enwe sọkọsọkọ n'ọkwa ya ka ntị ka m wetara unu na-ekwe na anụnụ ebe na ndụ ebe ụfọdụ nọ na-asị na ọbịa na-egbu mgbu onwe ya na ahịa ya na o jere ka o gbuo nne ya ogbupụghị nwaanyị mmadụ tiala wee yiri ya kwunyekwolu nne ya ugwu respect kwa ya ọmọdawo onwelekwa ife dịka nne ogbokwa agha ọnụ nke o gwụrụ agwụ ekenekwa m unu.